achịcha na-enye adụghị nata gị uju ihe na-enye anyị nri ụbọchị ihe na-ekpughere anyị onwe gị achịcha na-enye ndụ ebighị ebi achịcha nke ndụ ebighị ebi achịcha na-enye ndụ ebighị ebi. Oriri mmadụ na-eju afọ mmadụ achịcha ise na-asapụ izu puku mmadụ ise ohuho Kristi nna ndị ogbenye Jesu Kristi achịcha na-enye na Jesu Kristi achịcha na-enye adụghị nata gị uju ihe na-enye anyị nri ụbọchị ihe na-ekpughere anyị onwe gị achịcha na-enye ndụ ebighị ebi achịcha nke ndụ ebighị ebi achịcha na-enye ndụ ebighị ebi. Ọ bụghị nchọ naanị na chi